Igbo ekene m ụnụ. Asụ m nke onye chiri ya zere. Ihe njibịa bụ ose ọjị. Asị na ose ọjị a na-eje ọgwụ ifere. Wee na-azụ echere anyị echiche ndụ ruo onye aka, onye chere anyị echiche ọnwụ ruo onye aka. O metara buru ihe anyị na-amara amara anyị nke anyị mamara anyị. Agwụ siri isi narị apa mma. Wee na-akpọkwa eke kere ụwa amama amasị amasị. Onye mara onye oyi eke ma onye oyi eke amara ya. Wee na-azụ anyị abịa kwa okwu ọma n'isi anyị ka o wee dịrị anyị na mma, maka na agwọ eme ife o ji bụrụ agwọ maazị ewere ya kere nkụ. Wee na-azụ anyị abịa kwa okwu ọma n'isi anyị ka ifere bụrụ nke ndị ile anyị, maka na igburugbo na-anọ ka mmiri nwa eze. Ome nke ome anya ọra afụ ya, anụ ọbụla agba n'ọwa nke si n'ibe ya gbara n'ọwa gwa nke anya chie. Ozi fụrụ anyị tupu mgbe eze egbu enu kwuziere anyị olu. Agadi nwaanyị fụrụ anyị otu ife mere ọkpara ya, nke mere ọkpara ya mekwa ya. Anụ na-ede ọkpa anyị, ọkpa anụ ahụ ka anyị eji akpọrọ anyị odidi. Wee sị na ọ ya adịrị anyị na mma na ijebe na ihe ejeru anyị naba na ihe anarụ. Wee sị na nwoke ya adị nwaanyị ya adị, eze nwoke ya adị eze nwaanyị ya adị. Nke ọbụla onye na-eme kwụ ọtọ n'iru Chineke anyị sị ya gazieri ya, sị na ndị afịa ya azụta ego, ndị ọrụ ya arụta ego. N'isi ụmụ okorobịa anyị sị akpata ego n'ụzọ kwụ ọtọ, n'isi ụmụ agbọghọbịa anyị sị ezigbo dị rukwa aka. N'isi ụmụaka anyị sị na onye nwaanyị echekwabara anyị ya ọpụpụ a na mbata ha niile, n'okporo ụzọ ya erubere anyị isi. Onwe onye anyị akọ akụkọ ọjọọ n'isi, onwe onye ya nwụọ ọnwụ ike. Wee sị na otu afọ ka anyị kwuru ya, wee sị na ọ ya adịrị anyị ise.